otu ihu ya yiri ndị akpọga bimbo kpara nga bịa atakoshigere m eze na mami we onye Yoruba Bao. Kebishna no yere anyị Oka kan no. Eno aka Ede afọ ole 22. Ede afọ ole 2022. Gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ? Abụ m an hairstylist. Ị na-eke isi, gịnị nwe hairstylist? Gịnị nwe hairstylist n'Igbo nwa bingo? Ị na-akpa isi, gị bịa nga bịa sị m abụ m hairstylist. Ọbọ sọsọ ikpe isi o. Gịnị na gịnị ka ị rụwa? Ihe ọbụla gbasara wig, installing of frontal. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Agụchago m. Ele ụlọ akwụkwọ? Ịgụchala mahadum? Yes. Gịnị ka ị gụrụ? Political science. Iwe onye ebe? Iwe onye ebe? Ihe ala local government. Anambra. Ebe na Anambra? Ihe ala Azia Town. Ebe na ihe ala? Azia Town. Azia. Wepụ aka n'okpuru fonu gị ma ị chọọ ka m mee gị tafe gị gbatụrụ m ya. Sorry. Ebe na ihe ala this girl? Azia now, Azia village. The phone na la bili ọtọ gị last. Children. Nabia. Lazo. Ọmụaka egbere aka n'ukwu. Mkporo ọbụ ọmụaka ịbara nga abịa gbere aka n'ukwu nwa bingo. Ọ bụ iji gosi etu esi sụọ ọnụ gị. Ịbara nga ahụ dị mkpa dị ka m gwere aka gbere m n'ukwu. Ịbara nga fọ interview gị gbere m aka n'ukwu Chineke agba gị ọkụ. Lọtọ ọ dị nnọọ ka azịza eji aza gị ụlọ. Ịbara nga gbere m aka n'ukwu dem you onye riri eri. Kama wepụ aka nga ahụ isi anyụ amamịrị. Ịkọva ga nga isi anyụ amamịrị. Wepụ aka nga ahụ ndewe aka gị straight. Onye nwe bọsas iyi? Onye nwe bọsas a? Ọ nke mụ. Ele nwoke gara n'ụlọ ya tiri bọsas ya lama. Ọ nke mụ biko. Ọ nke mụ. Go back, Chineke agba gị ọkụ, go back. Tọ na-asụ gị. Asị gị tọ na-asụ gị. Yes, tọ na-asụ gị gị kwuru chem. Tọ na-asụ gị gị kwuru chem. Akwebere ntafe. Tọ na-asụ gị gị kwuru lebe anya na kọtịn ahụ. M sị gị tọ na I'm not joking with you here. Don't come here to laugh with me. Tọ na-asụ lebe anya na kọtịn ahụ. Ebere m aka n'ukwu this girl. Amaka ebegara aka n'ukwu. Asị gị weta aka gị lewe anya na kọtịn. Lewe anya na kọtịn ahụ. Lewe anya na kọtịn ahụ. N'ebe ọ taala gị mbụ? Enwere onye ya adụ unu tarala gị? Bao. Eleghị m n'ike gị ji ya ike onye bi na kọmpandụ ndị mmadụ.
Eish, nkugo ka kana chigochi. Chana mtakachi. Yes, focus. Oh yeah. Focus here. Focus. Nkugo ka kana chigochi. Elene botraga. It's an Gwegwegwe. I said, focus. I don't want to that laughter. Msigi kwetiri nga. Gino yeno. Nobody. Gino yeno. Owero, nobody. It's for English here, maybe to here. It's for English here, maybe to you, Napingo. Sorry. Owa susibo, owo nyibo kewo. Branga skra. Ew. Nigga mwana. Ndo. Child. Orphanage. Daughter. Gide buru nne gị. Ọrịa gịnị? Sugar na BP. Ọrịa mamịrị. Na ọbara mgbali elu. Ndonna family of ọrịa mamịrị. Na ọbara mgbali elu. Gị na ụmụ nwaanyị Mba. izurule ya gala n'ụlọ nwoke ga-ezuru ihe na-awụ nke gị na nke nwoke ga-ewere ego nwoke lama. Mba. Adị m ezu oshi. Izu bụ oshi mbụ. Mba. Mepe aka gị ma mara ma iwe onye ohi. Mepe aka gị. Ọ wee jibe aka metụ amụ aka mbụ. Mba. Ha? Mba. Ha? Mba. Ịmabe nwoke. Ihe ji atụ gị akpa n'ashị. Ele ihe ji atụ gị ashị. Ọ wee matabe nwoke. Mba. Adanne gwa m eziokwu ịma nwoke. No. Mba. It is sure the man nwoke. I'm sure. Ngwa, ebe na-amatabe nwoke. Ka ihe mere iji chu ebi ugbu a ka mme ọ ka nwoke bịa ya akwụ ụgwọ isi gị kpọrọ gị gama ka ọwụ na iji ọsụchọ nnọọ ka isuru ibe gị gbagote nga. Just, I never like your live video and see can be a join too. Ọka ọwụ maka dịka ikwu bịa ebe afọ interview. Oh, takunu geshi get up. Mama na-eyu mama nke Biara na monga na-ewere aka na from comment section na nwe aka na nwe nwaanyị aka n'ike ga-send ya request ga-acha na to maka ịhụ ndị ọzọ na-eme ga-ebịa na ụmụ nwoke nọ nga na nwe aka na nwe gị n'ike na idi virgin nga na ya dịka m dị wicked Biara nga ese ka eja na to ụmụ nwoke ha na comment section na na-eji aka na nwe ga na screen otu amabata ya nga na nwe aka n'ike ya na ya dịka m dị wicked. This man na pare mado. Elo ye make that statement there. Elo ye kuru that thing. I know chakwu ihe o kwuru ọfụma Bishop. Elo ye kuru that thing. This man na Bishop, pare. were wayo. Enyi m Were wayo. Kiri dị too much. Were wayo. Bishop butu. Ka mo tak ono otak ike geje go. Bishop, wa
bụ ihe anyị na-enwe onwe na nwụnụ. Onwe na nwụnụ. Gaba godu ka mụ na bishop. Yes, I told that. Yes, hey, line out thought alamina make me with a gada. Come on, remove your mouth from hand for your mouth to check a bagoko. Kilo yeta koshigeza. Tiro nyeji walk with Gibranga Beata Koshimeze. We can check it out. Look, eyelashes soti na ya de ko why lashes bu. Ekaraga with umbrella tina nyaga. Ma bingo. Braga if I see your mouth open now, mama get in katamoto babru. But you keep branga being a smiling face. Is a gang okwana okay. Oh yeah, yes, for share that in the Noganaya. Remove it now. Looking for shit higher one by one now. Remove it like I said, remove it. Bishop on our form of Asking it, liar. I'm a way I can go, Mama Tanga and Piakanana. We move that in. Bishop. Afola. Remove the other one, remove the other one. Uno Bune were him Uno Yento. Lotus each and to Bianga Bia Megramia. Itakoshe remove here. Bishop. Omero Lama. Hey, Lanya, Oti Dina, respect you Mugina Memegenta for here. I was Gaffio on a TikTok and when you get Luna Yanihu, Mabingo. Branga Biagurendi, Monwagaro Saprape. Aya, the way for Nana, I get talking Ramazu Chileka Bagoko. Bishop, I am now for the mofo. I said, damn you, Branga Biataco Shebeza. Anyway, the way for Nana, like Piloto Lasso. Anyway, Nabe. Nlegi ngole. Come on, the way for Nama Homo, okay, Mamma goes raise. The way for Nana like a lasso check a bagoko. Nlegi. A taco says, Magarin Katamoto Babru. Anyway, come in to say a bigger phone. Take you, Wogan. Oh, gown. The way for Nebem Gana Hogan Wiggy. Nga complete. The way for Nebem. Hey, I think it's a simple Hatanimula. Liar. Fuck also. Anyway, them. Lamaso. See here, you Wogan. Gown. Ibranga paper Premo Canada. Eh? Ibranga paper here, my Ebo Canada. No. Olo. Tono. Whatever Vasabia. Ga front. Onye no no chewo onye. Owelo. Ibranga achigochi. Achigagimochi. It's what you hear again. If you listen, it's what you hear again, maybe to you. The code Diana Brana came on, Bianga Bianerem. The code Odana Gad. Parana Nike came on, Bianga Bianerem. Check out. I need them eyelashes, new hair, Gabon again, Katamoto Babu. Oh, no, Lanya, the phone I knew. There, ever for Shalom lashes. I call them lashes. The Scottish is very natural. Get Bianga, where I am again, your toto, Tina and one bingo. Una my have fit through me and a fit you. I will know Quagan and does up where. It says here, bring you down.
Biko eweliwe butu. Like all the no konye na agba mgba na village square. Ogba mgba. Olo. Okay, man, ihe ọbụla mere nga agaba na social media dị m ga n'iru. Gaa n'iru. Kebi should I watch him? From Enugu State. Iwe onye ebe? Enugu State. Ebe na Enugu. Nsukka local government. Ebe na Nsukka. Ajọ na Obimo. Araghị ameghe ka Kimon ojighe ngege ma nkwụpụta oge ya. Wepụ kamera ahụ na araghị ahụ yiri Kimon. Okay, sorry, sir. Were kamera tinyere m n'ihu gị gwere araghị yiri kpọkịrịkpọ bịa nga be eshire m. Eweliwe. Nne gị na nna gị ọ dị ndụ? Nne m dị ndụ, nna m anwụọla. Ndụ nna? Ndụ. Chai, ndụ. Gịnị gburu nna gị? Nna m kara nka nwụọ. Ọ kara nka nwụọ. Ọnwụ family, ọnwụ ancestors. Ọnwụ ancestors gburu nna. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 8. Telero ka Asatọ. nọ na family unu. Enwere nke we onye ohi. Onwelo. Enwere nke dị agbagbu mmadụ. Olo. Enwere nke we onye otu nzuzo. Olo. Imbeside ọ nọ n'ụlọ unu. Olo. Parale, mpaga ọmụrụ parale. Parale adịrọ. Aṅụcha adachi ụzọ ọ nọ n'ụlọ unu. Olo. Mpaga ọmụrụ woman rapa. Olo. Nne gị ọlụgharịrị di. Ọlụgharịrị di. Ị gbaala akwụla mbụ? Ụdịka ihe adọ na ndụ m. Ị gbaala aja ike? Aja gị ọkọlere akọile? Ọ kọile akọile ka isi nwa amụrụ ọfụrụ. Nwa agbọghọbịa bụ ajị ndị Awụsa, ajị ndị ugwu Fulani, ajị Fulani n'ike ya. Ebere gị ugwu? Ebe m ugwu. Nwa agbọghọbịa ya chapụrụ ihe ụtọ dị n'otele oji anyụ amamịrị. Enwere mgbe a tara gị n'ime ambalansị mpụ? Olo. Ụdịka ihe a adịrọ. Anụọ m ihe ikwu. Atabeghị na moto ụwa ambalansị? Mba. Ababeghị m moto ambalansị before. Onye na-anya ambalansị ọ taala gị? Amadị m ihe gbasara ambalansị. Onye na-anya ambalansị ọ taala gị? Mba. Olo. Achọrọ gị onye na-anya ambalansị ọ taala gị bịa akụga long story. Lekwe ihu gị yiri signboard obi nchụgharị. Bụra nga bịa etigere m ole nwa bingo. Kpachi ihu signboard nga adọwaga ozu. Bụra nga bịa etigere m elia. Tebie bụra nga bịa echi ọchị lụka atọ ọchị mmadụ. Ọchị ga adị dị mma ọchịchị. Bụra nga bịa echi ọchị. Olo. Bụra nga bịa takochiri m eze ọchị a na-achị onye ihe mere. Onye riri eri. Ha ihe ị ga-emegide na onye mkpọnala, onye gbagha mkpọnala ma mmadụ nwa abịa kwụ ụgwọ isi. Mba. Demio asụ ara. Na ma ọgbụ mmụlụ ise ka ire gị. N'otu ọ kwara ihu nnọkọ ndị na-ere egbe mgbo n'ise. Demio nọrọ wich ọfụma. Odi mmadụ na-atamagị na mmadụ ebute kolesterọl n'otele gị.
anya m na-afụ m ụfụ. Ha? Anya m na-afụ m ụfụ. Anya gị na-afụ ụfụ. Maka ya esi m dofu n'ike. Anya gị fụ ụfụ. Come on, good not to get me again. I'm not from that your hand, me again. Tafio. Anya gị na-afụ ụfụ. Tiri pipi gị bịa gati anya gị na-afụ ụfụ. Eweliwe. Ma ahụ eze gị. Lele onye fisi gị eyelashes. Icho onye na-egwede ọka. Ma bingo. Gị na onye na-eji kettle asa amụ ọtala mbụ. Mba. Enwere nwanne gị akwara amụ ya akwa. Onwelo. Olo. Enwere mgbe ara gbarala gị. Olo. Kọndọm ọ gbawala gị n'ike mbụ. Mba. Brush na-anọ n'otele ebe brush ke na-anọ saịdị otele ụmụ nwaanyị nke gị ọnụ ya. Brush ọ na-adị n'okpuru. Ya na-awụ mmadụ nyụọ. Ya na-awụ enyo immediately inyocha ha na nga niile ji mmiri then after sometimes ya dry ya. Ele masọ brush na-apụta clean ya. Masị nwaanyị brush na-apụta clean. Them you. Amara m Masị nwere biko. brush na-anọ nga ahụ na-afụta ya ewefuta clean ya laba. Ọ dịrọ n'ike m. Them you. Barangay ma brush nọ n'otele gị. Brush adịrọ. Nke ga afọla. Amara m ya. Okay. Ma bobia. Amụrụ ha fụ sponge. Sponge. Ibile nwoke ọrịa cholesterol mbụ n'ike. Olo. What of bucket? Bucket. Ka ebu bucket bishop. Enwere bucket na anọ nwaanyị n'ike. Pele ya nwoke before. Bucket. Ama m ebu bucket. Ọrịa. Ipe ọrịa bucket n'ike agarị. Enwe m ọya n'ike. Enwere mgbe nwoke tatara gị etie chai. Laja, I bring you down here. Enwere mgbe nwoke tatara gị etie chai. Onwelo. Nwoke atatube m tie chai. Ọ ka isi wee tie dị mkpu chakesha ya. Ọya na-atọ m amụ. I'll pay H. But you don't focus. Focus now. Eweliwe biko. Gbanye m ntị. Nwa agbọghọbịa na-atọ ahụ ụtọ. Mkpucha anyị na-adịghị n'ime ọtụ ya. Nkịta atala gị mbụ. Nkịta atago mgbe mpempe. Nwa agbọghọbịa ọbara nkịta dị n'ime. Gịnị ka ị na-arụ? Okay, I'm a lash tech. I do lashes. Ara gị ịgba gị. Them you ọwụnụ a na-enweghị ezigbo aka ọrụ. Unu a na-enweghị ezigbo aka ọrụ just nọ na-achọghị ịmụ anything. Unu tụwe nwoke na-enye unu. Kọwara akpara aka n'ọnụ ya were English gega na aya mee last tech akụ na skuri dị tinye last tech. Eweliwe na ka m jụga Chineke agbaghị ọkụ. Akụ nwa bingo. Mba. Branga be tiri m aya mee last tech. Eweliwe oye m na. Them you. Oya m eji ekwunye ya nkwu. Them you Chineke agbaghị ọkụ. Nwa bingo. Onye pụta be last tech. Unu agala achọ ihe ọsọ unu. Ọ ụmụ nwaanyị bụ unu mụga ka esi anụ ashu mana aba. Ụmụ nwaanyị bụ unu mụga ka esi gaa na Lagos ya ga ịhụ ụmụ nwaanyị mụga mekaniki.
Him am a last take. In when the nation back on Ejenye. Microblading. I said them you. Oh. Eweliwe. It's only a cuckoo double no wambo. Mba, Adobe. Eweliwe. Onye aro you wala mamre mboge ga fele we anya na amu ya ngo nyu mamre. Me hụrụ amụ onye ara ahụ ele ihe kwuru. Ele m anya wefu anyị immediately. Wefu anyị ozugbo. Enwe ihe kwuru. Onwe ihe nkwu. Ole amụ dị shi na adị mma. Mmadụ ole trala gị? Amụ nwaanyị na-amara nwoke. Ese? Nwaanyị na-amara nwoke. Ngewa? Eyo na oye. Ine ma ị ga-ama. Mlega anya ebe m ga-ama. Ngewa yiri onye nna m wetara ụkwụ mwe ya n'ike ka ịbịara sị m mlega anya na m ga-ama. Ngewa yiri onye nna ma ndị Awụsa pụara ya mwe charala ụkwụ mwe ga-acha ụkwụ n'ike ka ịbịara ga-abịa gwa m mlega anya m ga-ama. Damn you nwa bingo. Damn you. Mlega anya na m ga-ama nke ole. Ngewa yiri onye nna ma na họsụ merela ụkwụ mmadụ asacha otelie. Nwa agbọghọbịa sere Namaghi Nwoke mana mụ nwasị nna ma na họs amechala ụkwụ n'otelie. Genotype gị? O positive. Ya, kpọfụ nọmba gị. 0903. Ịwọchịchala ya kwa izu ole ike ịwọchịchala ya. Man, need the wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I bag. You watch it I get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. 0903 111 6639.